sị na ọ dịrọ mma nwata puo eze izizi ka o puo eze akpana. Nwata puo eze izizi ka o puo eze akpana. Ịmara ihe bụ eze akpana? Mara m ihe bụ eze akpana. Ama m na o nwere ebe akpana ọkụkọ. Ogwe ya akpana. Ọmọdé eze akpana bụzi onye ezie chuo echu. Ọ tụtagodo atụ. Ebutakwa inyi ka ọ dị n'ezie. Ọ gbasị oji. Ọnya bụ eze akpana. Ịfụ iche na ọ ta ha atụ. Na ọ tụtaghị atụ dị na ọ chọrọ ịta. Onye nekwa ya n'eze, ọ gbacha oji. Si na mgbe inu ọzọ si n'aka ya wee bịa. Na onye lu John si na onye na-azọ diọkpara jikwa ndị mmụọ ụgwọ. Onye na-azọ diọkpara jikwa ndị mmụọ ụgwọ. Ọ bụrụ na ọ na-azọ ada eweli ya ewelu. Onye onwe inu si na onye kwọrọ aka na-eju nkịta ga-akwa aka ahụ ugbo na-abụ. Onye kwọrọ aka na-eju nkịta ji aṅụ mmiri ga-akwa aka ahụ ugbo na-abụ. Yakpụ ya n'isi. Ọ bụzọ na mmadụ esi ofu akụ pụta zọlụ diọkpara jekọba anyị ahụ. Ibe ọbụla ọkọta na anyị ahụ ndị mmụọ ga-emesi efie ya ụgwọ. Ọhịa mmadụ ihe ọ na-eri. Ụzọ fa si efie ụgwọ dị iche iche. Odika ndị Igbo si na ndị mmụọ na-ebu nkụ ufie. Mmadụ fiechaa nkụ ibuli ya n'isi na-aga kwọrọ ya ọtọ. Ọ pụta n'iru pụtakwa n'azụ gị iwe na-ana. Ndị mmụọ kechaa nkụ nke ha ebuli ya ufie. Ọ pụta n'aka ndị pụtakwa n'aka ekpe. Na-ajọ onye ha ya akọtụta. Ịkụta ozi ahụ sị n'inwe nsogbu iji akụtụrụ m mana onye bụ onye je fie nkụ buli akụ ya na-aga na-achọ onye nye ose nya na ya buli ịta okwute nwunye wee sieli ọna taa akụ ọṅụrịzi alị. Obe ndị mmụọ na-achọ ife ha ya eme ụkpọ wezite inu a eziokwu. Ọ sị na ọfọ a na-eji ile ede bụ isite ya mmiri. Ọfọ a na-eji ile ede bụ isite ya mmiri. Ede ọ na-ekwu ede ole. Enwere ede ọkụ bụ ogwe akụ ya nke a na-asọ gbadaba n'elu ebe aka ya ahụ o ji wee toni wee sa ogu ede. A na-eji ya eche mmiri mgbe n'oge gboo. Ewere eche dị elu mmiri a na-amaghị n'azụ na-amaghị n'okwu mana ya hụ ị na-eli ofe onugbu ọnwụ na oye inu ife ya n'isi ugboro ịtọ. Ife nke mbụ, ifekwa nke abụọ, ife nke ịtọ itizi ya n'ite onye enuozi inu. Ndị gboo nupụkwa ya otu a. Mfe anyị na-ete ofe ọ họchasịa onugbu pịa ya ka o tinye n'ofe ofe ya n'isi na isi ọ na lie ya ozugbo ọ ya elegide ọkụ obi. Ka anyị chekọzie anyị nụ a ife na ife ebie mbụ achaghọ mmanụ na ha ebiezi ọzọ. Emeghị ibi ede. Ibi ede bụ egwugharịa n'ime ite. Ọ sị na ahịa eji ntụ nghụta agba enwe. Onye jee laanị wee kwuo ozu bụ mmadụ na-abụ ka ọ na-akwa. Onye lele anyị wee kwuo ozu bụ ozu na-abụ ka ọ na-akwa. Maka na anyị o lele ele anyị wee kwuo ozu ụzọ ihe na-abụ wee nyụ ya nwanne ya nwe ụnụ ọ na-akwa onye afụzi anyị o nwere onye afụkwuzie ọ kwara ihe na-agba na nje n'ofu nkwa. Onye ele anyị wee kwuo ozu na-akwa ozu na-abụ akwamozu adị ebitego wee na-akwụ ya ya gbata